Maazị Nnamdi Kanu edela akwụkwọ ozi n'ime ụlọ mkpọrọ ebe ọ nọ were hanye ya n'aka onye ọkaiwu ya a na-akpọ Aloy Ejimakor. N'akwụkwọ nke o dere, o kwuru sị, mmachi onye apụtara n'ezi a na-eme ụbọchị Mọnde ọbụla abụrụgo ihe nke bịara n'isi njedebe. O kwukwara sị na oke ogbugbu mmadụ a na-egbu n'ala Igbo abụrụgo ihe nke karịrị ntị na-anụ. N'ozi edemede ya, ọ gwara onye ọkaikpe Aloy Ejimakor ka o zigara Simon Ekpa ozi ka ọ machie onye apụtazina n'ezi nke a na-eme ụbọchị Mọnde ọbụla n'ala Igbo niile. Maazị Nnamdi Kanu gwara Simon okwu ndị a dịka etu Jizọs si were gwa Pita n'akwụkwọ nsọ. Oge Pita ji iwe wee sekapụta mma ya n'ọbọ wee sakapụ otu onye isiekwu ọnwụ ntị, Jizọs wee sị ya, Pita, tighachi mma gị n'abọ na ọ bụ ya ha ka anọ. Mana ọ dị ka Simon Ekpa ekwechiri ma jideshie mma ya aka ike hapụ itinye n'abọ. Anyị kọwapụtara nke a dịka onye ọkaiwu Ejimakor siri kwuo na ya bụ Simon Ekpa achọghị ime ihe onye ndu Maazị Nnamdi Kanu gwara ya. Ya onwe ya bụ Ejimakor were sizie ka ya jiri aka ya kwupụta ya bụ edemede ozi Maazị Nnamdi Kanu degara Simon Ekpa. Nke a gosiri na onye ọkaiwu Ejimakor akwụọla aka Pilate maka na eji ego ozi ga-azie ọgaranya ị ga-ezi, asịzie gị gbaa ajụ bute ọgaranya, nke ahụ kwekeziri gị. Dịka Nnamdi Kanu si wee kwupụta n'ozi nke o ziri, ụwa niile amarago na aka ya adịghọ na mkpamkpa na-akpa n'ala Igbo. Ka ọ ga-abụ mgbe ọbụla ndị omekome bidoro gbuwekwa ebelebe ha na-egbu, onye ọbụla na-atụzi Nnamdi Kanu aka mara na ọ na-achọ onye ahụ okwu. Ogbu onye akpa ntị werezie ohere a wee na-adọ onye ma onye ọbụla aka na ntị bụ ndị nke na-amanye ụmụ Igbo na ha pụtazine n'ezi ụbọchị Mọnde ka ha were obi umeala ma chikpuo ọkpa ha ụlọ, maka na onye kote o were isi eburu. Maka na aka kpara ya nwa wee zeke udene bụ ndị na-agbachi ndị mmadụ ịpụta, aka kpara ya wee zeke udene ọkọ mmụọ chiri ya ọzọ. Anaghị m asị onye ọbụla achọghị ịpụta Mọnde ya hapụ. Ịpụta Mọnde bụ oshi n'obi. Ọ masị gị ka ịpụta gị pụta, ọ bụrụkwanị na ọ masịghị gị na ị chọrọ ịnọ be gị, o nwere iwu ọbụla ji gị ịnọ na be gị, maka na ihe niile nachagodu ka osisi onye agaghị ana. Peter Obi agọlọgo isi onwe ya na asịrị ndị ilo ya ji ya akụ gbasara ihe onyonyo foto ebe ya na Simon Ekpa nọ na-achịkọrịta eze. Ndị Igbo kwuru sị, ehi na-enweghị ọdụdụ bụ chi ya na-achụrụ ya ijiji. O dogo ewu na ọkụkọ anya na ndị ilo Peter Obi achọghọ ka ọ kụrụ mmiri ṅụọ ma tọwa iko. Ọ bụ ugbu a emechararị ntụnye aka nke onye isi ala ka m matararị onye Jizọs na-ekwu n'akwụkwọ nsọ ebe o kwuru sị, gị nwawu Pita okwute, n'elu isi gị a ka m ga-alụkwasa ọnụ ụlọ nsọ m. Ogbu onye akpa ntị na-echọzi ime ka ị mara na ọnụ ụlọ nsọ Chukwu na-ekwu maka ya bụ Naịjirịa, n'ebe o kwuru sị, ndị ilo gị ama emebinata ya. Kedu ndị bụ ndị ilo ya ahụ ọ na-ekwu maka ha? Ọ bụkwanụ ndị INEC nakwazi ndị APC nakwa ndị nke ahụ mere Oh Yes Daddy n'ọdịo rekọdụ nke wuru mgbe ahụ, nakwazi ndị nke a mepụtara Simon Ekpa na Peter Obi ebe ha nọ na-ekwekọrịta n'aka. Mana anyị makwali na mmiri na-ama ya nwawa okwute Peter Obi bụ arụ ka ọ na-asa ya, kama na emesịa ya nwawa okenye ji ihe nwata ma wenye aka ya enu, aka ga-elolili ya, ọ ga-ewetukwu ya ana. Na nchịkọta okwu anyị, a chọrọ nke ị mara na foto ahụ ha na-agbasasị ma na-ekesasị n'ihu akwụkwọ
ebe Peter Obi na Simon Ekpa nọ na-achịkọta aka ọnụ bụ adịgboroja, ọ bụghị eziokwu. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtala ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.